ekwuru m maka self-acclaimed prime minister unu Simon Ekpa before atụọ ya 6 years. I made a video here wee gwuo that na Simon Ekpa agụ bụ ya n'ọnụ, and na the chances agụ afụkụcha Simon Ekpa ịgbọpụkwa Simon Ekpa dị very very narrow. Now if care is not taken, Simon Ekpa jekonga after a day or 2 days, a sentence here Simon Ekpa 6 years imprisonment. Pụtakwa ebe a broadcast area ọnụ hụ na ụmụnne m na nwanne anyị nwoke bụ Simon Ekpa aka ebikwenye ya n'ala na o jebego nga. Nọ na comment section na-akọ m ọnụ na-abuse m na-amụ bata ma n'inbox nwere ụdị ọmụmụ n'ime na-akpọrọ m I dey laugh. Etu a ka ọ dị kịta na nke this our brother kwa bụ Gentle the Yahoo pụtakwa ebe a na-ekwu Gentle ha ka iji na ọ bụrụ ọkwa okwu a ga anyị ga-eji wee nweta freedom a pịata Gentle kpọpụta young guys execute over na social media pụta ebe a nụwata ebupụla unu na Gentle ịmago onwe gị ikpe na dị social media. Ana na aja anyị Igbo adịghị against you na ịnarọkwa ije a na onye ọbụla lile amụ ibi na-eji ibi ụgwọ na-ekwu ya ka abịakwa n'inbox m bịa n'inbox m ma ifefa na-agwa m nwanne m o na Gentle a na-asịkwa ndo ife eji agwa m ya bụ maka a na-ama na mbọsị ahụ echeta m this that I dey laugh because I could remember oge this unknown gun nke men nwere ike ọ bụla ndị otu Gentle batali na agụrụzi Igbo wee jiri ụmụnne mụ na gị na-abụ nwere nwa nwee nwunye nwee ụmụnne gbagbusie afa lebel ọfa na afa bụ sabo bute ebe a kwuo efa kpọọ m na fon si m na ọ na-aba mmarọ na ndị vigilante ibe anyị na-alụkọ with Nigerian Army so dị afọ na fe deserve ịdị ndụ mgbe si mba na ọ bụrụkwa etu a ka a ga-esi wee mee ife a fakọ ife afakọrọ oge a tretin ụmụ nwe ụra akụkọ fakọrọ mgbakwafa nkeji nwere ife imegidere n'ụwa a ka ikpuchi afọ ime aka. Ndị Igbo si na akpọchi omimi wee rie une emechaa na mgbịrịmgba ya ga-esi enu na ozu ada anụrọ isi. Onye ọbụla aghọtachere ihe ụkpaka mmiri na-eji isi ekwe a na-ekene kama mmụmụ ga-agbaba ọsọ daba ada ewere Igbo jebe na onye a na-ekiri adịrọ m mkpontu nnukwu na ama ọgọdọ adịrọ m ebe ọtọ. Ọmụnwa na-agwa gị okwu iwe ọ ya mpụtara mfụ something like this amago m that na ife ị na-eme ebe oge eli dị gị because eji m ya ana m aka create ife na-eme around you and I na anyị Igbo a na ndị mebugo ihe eme were akpọrọ oge result ife ga-abịa n'iru akwa Nigeria ka anyị nọ na Nigeria nke a mụ na gị na-abụ nọ. Don't worry yourself. Don't worry. If unu niile na-terrorize anyị Igbo akwa ifuru kịta ihe adị ebe a kịta onye abụ Kedafia Enje Gabriel Cruz na Enje Michael ekwukwara m ihe m kwuru tata bụkwa gboo ife tata bụ gboo gị nwa ihe amend your ways pụta na this atrocity anụ ibinyere onwe gị aka ma ọ bụ mmadụ initiate gị na ya nụ iwe na terrorize village gị as far as na all this village niile nọ n'ala Igbo today no maka ngị nwa mkpatara ọ ga-abụ onye chọọ ịkwa ozu ebe ahụ ọ gbafere onye chọọ nwaanyị Igbo achọghị ịnụ ya like this Igbo a na-atụ ndị ọgọ ga-abịa ebe afọ village afọ unu hold ofe on ransom that na father ekwu oziokwu onye unu bịa bụrụ nwanne ya unu ọkụta ụgbọelu release ya unu etereti ma si ọ na ụkwụ pịam na unu wipe out his own all his generation or her generation like ife Gentle Yahoo threatened ndị obodo ya ofu onye. How many days ka o mechara ife a niile? How many days ka o zekutere ndị ya na ya na-abụ na-arụ ọrụ? How many days ka o ji wee threaten the whole community? Today where is Gentle? If you this guy a na-akpọ Enje Gabriel iku na sana Enje makeup onye bụ next on the line, go and write it down. Ọmụnwa na-agwa gị ya
An Igbo is breeding. These people melotonon na an Igbo in the name of Biafra. Even na agwa gị bụ onye nke gị maọbụ onye ịma ndị megoro these people encounter, jee ka onye akọọlụ gị ife ya na ife jere. O nwere nke a na kịta akpọ fine boy, ihe na ya dịcha na mbọs ma na-ekiri ọ na-eje mmemme ọ na-aga n'ego, ụmụazị eburu eke na-esogharị ya. Fancha niile bụ ndị na-achọrọ gị freedom, wee jide village va wee ruo hostage budat na onye ọbụla na-agbafusi mbịa kwuo ya like this, bịa tereteneba m ịma akpara isi n'ụlọ nrigo n'ụwa. Do you think that onye dịka m a na-atụ egwu ọnwụ if eventually mụ na-aga na Abuja mụọ? Do you think so? And na anapụghị egbe ahụ eji nwere any other power inwe, ị ga-akụta nwa ọkpa amịnị ya wasị ka ị nwere ike stand face nwunye man like you, kụọ ya bomba to bomba, ụmụaka dịghị ọsụsụ ụfụfụ agbabala gị n'ọnụ. Unu niile terrorize an Igbo must go down one after the other. Come on, agwa gị. The reason I want to put ebe a na m agwa gị, ụmụ ife ya mfụkata na ife ebe a nọ kịta na ịbata nwụrụ an Igbo kịta nọrọ dị comfortable na afia ma mụ ma a lot of our people arụ, and iche that n'ife afọ na fa dey happy about it. Onye mara nke ọ na-efe every morning ọkpọ mụnwa na-agbagodu gị okwu a na-agụ ya mana ọfọ on daily basis, ụtụtụ efifie abalị, ka unu niile la were terrorize an Igbo go down. Unu niile na-anapụ ndị Igbo, ma ndị unu na-egbu, ma ndị unu na-anara moto buka, ma ndị unu na-anara je na POS na kọsị afọ ego niile fa ji, ma tereten efa afa ikwukwa n'okwu afa kwuo okwu n'inu ịma ka iyesi wee nweta fa onye afọ a na-atụ egwu because na anyị nọ na failed leadership. Na-apụtakwana tata na ana m agwa gị sị gị na aka ebie na gentle na ana, ị na-asị m na fake news. Where is the evidence? Where is the photo? Where is the video? Mba chere ka ndị amị enye gị video, tinye ntị na ana ka ịnụ mkpamkpamkpa na-akpa between them and ndị amị nke ikpeazụ a. Ịma na ọ ya wapụta na social media na-asị gị ọ bụrụ ete na bullet, ọ bụrụ ete na water because na machine gun erubere gị alụ. Do you understand me? Ị mara na ọ nwere ebe ọ ya agba akwa gị obunie gị enu dụọ gị n'ala. Nwere idea a na-ekwu ka ejiri nwayọ na na-akọ fefefefe nkwu oye isi na mbụ sabụ maọbụ na o nwere onye na-aba nkiri oroma na onwe na-akwụ m ụgwọ mpụta na marachi ọchị ka i wee falụrụ a na so many of our people na-abụrụ ọdụdị ka fa ha were support ife a kịta na-eme n'Imo steeti ma na every part of an Igbo a. O nwere nwanne fa maọbụ ikwu fa maọbụ ibe fa ma ọnkụrụ fa na participate so na that people who bụ egbe were terrorize n'ọfa nọrọ ebe fa nọ fa na-ekwe ndị be anyị a uchefe ezuru ezu nkwa ụdị fa bịa kwe m ka m pụtakwuwe maka Biafra ndị social media sibaranụgodu a. Unu chọba na anyị na-ekwu okwu nwere onwe anyị ncha niile ga-adị involve, ma ndị gọvanọs anyị ma other politician. Nwere onwe ọbụla a na-ekwu na an Igbo today ọ bụla that na all of us are not involved, including our governors and the senators and the representative anyị ma ndị Igbo anyị mụnwa ama participate na ya. Ọ bụrụ mụnwa ka unu ga-eji isi m wee chụọ aja echi niile, you will move on with your life. Gentle today, highest 1 month to 2 months onye ọbụla echefuo ya. Gị nwa kabụ mụmụ nọ n'ime ọfịa na-ekogogharị ebiri eke. Onye a biri eke ebe ka nwanne ya nọ, ọ gbara mbọ na-azụ nwanne ya n'ụlọ akwụkwọ. Echi na nwanne ya ha abụrụ a politician, mana o biri gị egbe nọrọ n'ime ọfịa isi m na iburu otobo. Today ị na-ezogharị ezu, you don't have life of your own. Mana onye a biri gị egbe nwanne ya dị free, ya nwe ebe ọ nọ ọ dị free.
megeliben ọkwa na-azọ freedom by bịa na-apụ mmadụ buru ebe anyị ma ọfịa tag ya asabụ buy ya the person. Mana ịmụ ebe checking point ma ebe ndị amị na-anọgasị ijere ebe azọba freedom. Gọvanọ gị were convoy na-aga yara abụrụ ọkụ nwunye, sinetọ gị were convoy na-aga yara abụrụ ọkụ nwunye, House of Representative gị na-aga yara abụrụ ọkụ nwunye, President of Nigeria bịa na steeti gị, you no go do anything. No, ịpụtalụ ị terrorize the same people gị na-afa na-agabiga the same agony and the pain. Isi m n'ala Igbo ga-adị happy with you. Ọ bụlọkwa eziokwu, unu niile will go down one after the other. As far as ị na-aja anyị Igbo the concern. Ị ga-ana mwaso were ebu ya. Pụta ụtụtụ ana m ekwupi ya. Ndị agha akpọfa afa. Ọkụgbo mmụọ na mmụọ niile, ihe niile Igbo ji wee biri. Na o nwekwe n'oge ọ ya abụ nọrọ n'ala Igbo, na-eje skuul, ana m eji n'obi ọcha na-afụkwa ụmụnne anyị ndị ọzọ na-anatagasị from mba ofesi, onwere onye na-achụgharị mfa, egwu ada atụ, na-afụ ma ọnwa ife ka o si were n'ugwu Awụsa na ụmụnne anyị niile na-anata ala Igbo, onwere onye na-atụ egwu. Why is it today many of us are afraid? Si na ya apụta gbara nkịtị, bụrụ eziokwu. All of una terrorize an Igbo, you go down. Tata bụgbo izida na repent kịta, bara onwe gị uru, bara ndị kpọpụtara gị ụwa uru, or that you perish. Ifuru onye a na-akpọ nje makeup, nke ya no result. Ya gbagharịba. Akwa ọsọ ọkara ọ nọ sị na ọ na-agbagwoto udo, agbagharịba. Ma agbachara ọsọ, anyị agụmaghị.